My people, it don't happen again. You don't scatter. Not be smarting my people, eh? For inside this video, I know too much talk. Make una carry una jokote sit down. Come listen to Mathias Ezeaku Ejiofor. My people, as I cross this one, I watch Dr. Lies. I make like it do me do. Not be smarting, no. May not come be say, eh? I too talk. I go live on her. Mona for watch this video. Je. Enwe pastor onye Igbo gwọrọ ya taa karịa Ezeaku. Kpọta ha ncha. Mkpa adreesị kpọọ village kpọọ mkpọfụta onye a ịfụ ka ọ dị bụ fụ ka ọ dị kịta enweghị ihe niile ha na-emerụ na miracle nwe onye ma be nne enweghị onye iji adreesị ya sọsọ ihe ma bụ you believe ihe m na-eme ihe m ji ọnụ m ekwu na Naịjirịa gbasara ndị ụka na ndị agboro pastọ na Jizọs ha onye ọna na-ekwu ya na Naịjirịa ma na ome gịnị not the risk mana m nwe I decide gị risk that my life kama m n'ọkọkọ m ebewunu nchi onu ofufu mgbe na-etikpu na-agwa gị na gọọmenti bụ chi ya emeghị ihe ga-abụ echi ikwere ma ịgamont gọọmenti anarago onye ọbụla kash ọgwa metụ ego gị na ntị. My people, hey, Sean, I don't watch no be small something, oh. There's a wahala be like bicycle. Now, yeah, now I want for leave. Una, thank you guys for watching, and I so much appreciate you guys. Ciao, everyone. Bye.